ọtụtụ n'ime anyị amaghị ka esi anabata onyinye. Anyị adịghị enwe obi ụtọ ịnata ihe ọ bụla nke anyị na-alụtaghị n'ọlụ. Ya mere, ọ bụrụ na anyị apụghị ịnabata onyinye site n'aka enyi anyị, kedu ka anyị pụrụ isi nabata onyinye nke nzọpụta site n'aka Chineke pụrụ ime ihe niile? Gị onye ọma na-ege anyị ntị ugbu a, udo dịrị gị. N'ebe ntụgharị gị nke ụbọchị taa, onye ozi Chineke Dr. David Jeremiah na-ewetara anyị nkụzi ihe nke isiokwu ya bụ iwu nke nnwere onwe. Ugbu a, ana m arịọ gị na-agbakwa gị ume ka ị gee ntị. Dịka ị na-eme nke a, ka onye nwe anyị gọzie gị n'aha Jizọs. Amen. N'ụbọchị taa, n'usoro ọmụmụ ihe akwụkwọ ndị Galatia, anyị ga-eleba anya n'isiokwu ọzọ bụ nke a kpọrọ iwu nke nnwere onwe. Ọ bụ site n'akwụkwọ ndị Galatia isi 5 malite n'ahịrị nke 1 ruo na nke 11 ka anyị ga-ewere ihe ọmụmụ a. Aga m arịọ gị ugbu a ka anyị tụgharịa n'akwụkwọ nsọ anyị n'akwụkwọ ndị Galatia isi 5. Taa anyị ga-eleba anya malite n'ahịrị nke 1 ruo na nke 11. Lee ka o siri dị ukwuu bụ mpaghara akwụkwọ nsọ nke anyị nwere n'iru anyị taa, dịka anyị na-eleba anya n'iwu nke nnwere onwe dị ebube nke Chineke nyere anyị. A kọrọ akụkọ banyere otu onye aka ọrịa bụ ime ihe osise nakwa ịkpụ ihe ọkpụkpụ, onye e nyere ọrụ ịkpụ nnukwu ihe akpụrụ akpụ maka otu ụlọ nchekwa nke ngwongwo ndị mgbe ka a maara ama nke ọma. N'ikpeazụ, nwoke a nwere ohere ọma ịkpụ ọkacha mma nke dị na ihe niile akpụrụ akpụ, nke agụụ obi ya dị otu a kamgbe ọtụtụ afọ. Mgbe ọ dọgbusiri onwe ya n'ọlụ, n'ime ọlụ a ihe dị ka 10 afọ abụọ, nwoke a hụrụ ọlụ a ka o toro, ọ bụghị naanị n'ibu kama ọ bụnadị n'ịma mma. Ma mgbe nwoke a lụsịrị ọlụ a, ọ chọpụtara n'oke obi mwute na ihe ọkpụkpụ ahụ nke ọ kpụrụ buru ibu nke ukwuu, ruekwa na apụghị ibupụta ya ọbụnadị site n'ọnụ ụzọ nke ụlọ ọrụ ya. Ihe ọ ga-efukwa n'ego ịdọpụ otu akụkụ ụlọ ọrụ ya ka e wee nwee ike ibupụta ihe ọkpụkpụ ahụ abụghị ihe eji ọnụ ekwu. Ya mere, ọkacha mma n'ihe ọkpụkpụ niile ghọrọ onye nga n'ime ọnụ ụlọ ahụ bụ ebe a nọrọ wee kpọọ ya. Ọ dịghị ụzọ ọbụla nke a pụrụ isi bupụta ya n'ezi. Nke a bụ ihe na-adakwasị okpukperechi niile nke mmadụ. Ọ dịghị ihe ọbụla nke mmadụ mere iji wee nweta ire ọma nke Chineke nke ga-arapụ ọnụ ụlọ ụwa ebe a bụ ebe a nọrọ wee mepụta ya. Ọ bụrụ na ị na-eso ihe ọmụmụ a site n'akwụkwọ ndị Galatia, ị maara na ọ bụ nke a bụ ya bụ isi ihe nke akwụkwọ ozi nke Pọl. Soro m ugbu a laghachi n'otu nkeji ka anyị hụtakwa ọzọ ihe ndị gbara akwụkwọ ozi a gburugburu. Mgbe Pọl nọrọ na njem mgbasa oziọma mbụ ya, o kwusara oziọma nye ndị nọ na mpaghara Galatia. Ha nabatakwara ozi ya n'obi ụtọ nakwa n'ọṅụ. Chitekwa n'ikpere arụsị ha niile, ndị Galatia tụgharịrị ma bịakwutekwa Kraịst Jizọs. Ha bụkwara ndị agbanwere n'ụzọ dị ebube. Ma dịka ha nara enwe aṅụrị n'ime onye nwe anyị n'ihi nzọpụta ha, ụfọdụ ndị okpukpere Judaizm, ndị ozizi ụgha, bịara site Jerusalem ma malitekwa ịgwa ha na ọ bụ ihe dị ezi mma na ha nabatara Kraịst, ma tinyekwa n'elu Kraịst ọ dịrị mkpa na ha tụkwasịrị ọlụ niile dị iche iche nke iwu, ma ọ bụrụ na ha chọrọ ka ha bụrụ ndị a nabatara n'ebe Chineke nọ. Dịka anyị makwara site n'ihe ọmụmụ anyị, Pọl bara mba megide ndị ozizi ụgha ndị a, ma mekwa ka ndị Galatia ndị a mara na nsọpụta ha nakwa ije ha na Kraịst bụ site na amara nakwa naanị site na amara. Ọ dịkwa ihe ọbụla ọzọ agbakwunyere n'elu ya. Nke a bụ ya bụ ozi nke pụtara ihe ma dokwa anya nke ozi ọma mmalite ọbụla dị na mmalite ya. Ndị ikom nke Kraịst eguzorokwara kwusaa ya ma kpuchitekwa ya malite n'oge ahụ ruo ugbu a. N'afọ 1887, otu onye ọka mmụta nke akwụkwọ nsọ, onye aha ya bụ B.B. Warfield, chịkọtara ihe mmụta nke dị n'akwụkwọ ndị Galatia nakwa ndụ onye nke Kraịst. Lee ihe o dere. Ọ sịrị, ọ dịghị ihe ọbụla nke dị n'ime anyị ma ọ bụkwa na ihe ọbụla nke anyị pụrụ ime oge niile anyị nọ n'elu ụwa ebe a, nke a pụrụ iji maka ya nabata anyị n'iru Chineke. A na-anabata anyị n'oge niile n'ihi Kraịst, ma ọ bụghị ya, agaghị anabata anyị ma ọlị. Nke a abụghị eziokwu banyere anyị naanị mgbe anyị na-achọ ikwenye, kama ọ bụ eziokwu banyere anyị ọbụnadị mgbe anyị kwenyesịrị.
ọ na-agakwa n'iru ịbụ eziokwu ogologo oge niile anyị na-adị ndụ. Mkpa anyị maka Kraịst adịghị ebi mgbe anyị kwenyesịrị. Ụdịdị nke mmekọrịta nke anyị na Kraịst maọbụ anyị na Chineke adịghịkwa agbanwe. Ọ bụ naanị n'elu ọbara Kraịst nakwa n'ezi omume ya ka anyị na-adabere oge niile. Ọ dịkwa ihe ọbụla nke anyị nwere ma ọ bụkwanụ nke anyị pụrụ ime, nke anyị pụrụ itikọnye n'akụkụ Kraịst Jizọs ka e wee nabata anyị n'ebe Chineke nna nọ. Ị hụrụ ya? O doro anya, ọ pụtakwara ihe. N'isi nke 5, Pọl na-ama ndị Galatia aka n'iru ka ha guzosie ike na nnwere onwe nke ha natara na nsọpụta ha. Ya mere ọ malitere site n'inye ha ọkpụkpọ oku iguzosi ike n'ime nnwere onwe ha. N'ahịrị nke mbụ, o wepụtara ya na mbụ n'ụzọ nke ihe ziri ezi dị n'ime ya. Ọ sịrị, Kraịst mere ka anyị pụọ n'oru ka anyị wee nwere onwe anyị. Ya mere na-eguzosi n'ike. Ị hụrụ ya? Ọ bụrụ na anyị gụpụta ahịrịokwu a n'ụzọ anyị na-esi ekwu okwu taa, ihe ọ na-ekwu bụ nke a. Ọ sịrị, ọ bụ n'ihi nnwere onwe ka Kraịst jiri mee ka anyị pụọ n'oru. Ya mere Pọl na-echetara ndị Galatia na-emewo ka ha nwere onwe ha site n'oru. Ugbu a, ọ bụghị inwere onwe ha dịka ndị sitere n'ime ụlọ nga pụta. Mba, ọ bụghị dịka ndị pụtara site n'ime ụlọ mkpọrọ. Ọ dị ukwuu karịa nke ahụ. Ọ dịkwa mma karịa nke ahụ. Ọ bụ nnwere onwe site n'ọchịchị nchigbu nke usoro okpukpere nke iwu nakwa ụkpụrụ dị iche iche. Ọ bụ nnwere onwe site na mgbakasị arụ dị egwu n'okpuru ibu nke ịgba mbọ idebe ya mgbe ị maara n'ime obi gị na ị pụghị idebe ya kpọmkwem dịka esiri tụọ anya ya site n'aka gị. Ọ bụ nnwere onwe site na nrụgide nakwa ndụgide nakwa ibu arụ nke ịgba mbọ ime ihe ndị ga-eme ka ị nweta iru ọma Chineke mgbe ị maara na ị pụghị imerụ ya n'isi. Pọl na-ekwu banyere nnwere onwe nke ịbụ onye a nabatara n'ozuzu oke n'ebe Chineke nọ ma marakwa ya n'ime obi gị. N'akwụkwọ Jọn 8 ahịrị nke 36, Jizọs sịrị, ya mere ọ bụrụ na Ọkpara ga-eme ka unu pụọ n'oru, unu ga-abụ ndị pụworo n'oru n'ezie. Mmadụ ole n'ime unu nwere obi ụtọ na unu bụ ndị e mere ka unu pụọ n'oru n'ezie? Mmadụ ole n'ime unu nwere obi ụtọ na unu bụ ndị e mere ka unu nwere onwe unu n'ezie? Mmadụ ole n'ime unu nwere ọṅụ na unu bụ ndị pụworo n'oru n'ezie? Ndị usoro okpukpere nke iwu nakwa ụkpụrụ dị iche iche nke ụbọchị Pọl na-agba mbọ ibibi nnwere onwe nke ndị Galatia chọtara n'ime Kraịst. Ha na-agba mbọ iwerekwa ụdọ nke iwu na ụkpụrụ ndị ha jiri aka ha mere onwe ha kedokwa ndị Galatia ndị ọzọ. Ma Pọl kpọkụrụ ndị Galatia ka ha guzosie ike megide nke a. Ọ bụ ihe dị mmasị dịka ị na-agụ akwụkwọ nsọ ịhụta omume nke akwụkwọ nsọ na-agba anyị ume ime n'ime ọnọdụ dị iche iche. Iji maatụ, akwụkwọ nsọ mere ka anyị mara na anyị kwesịrị iguzogide ekwensu. Anyị kwesịrị ịgbanarị agụ ihe ọjọọ na-agụ nwokorobịa. Ma mgbe a bịara n'ihe gbasara ozizi ụgha, a gwara anyị ka anyị guzosie ike megide ya. Anyị kwesịrị iguzosi ike megide ya ka ọ ghara ịghọ akụkụ nke nwapụta anyị. Iguzosi ike megide ihe ọbụla adịghị adị mfe n'oge ọbụla. Nnwere onwe nye ọtụtụ mmadụ pụtara ịpụ site n'agbụ nke iwu n'ụkpụrụ dị iche iche ma banyekwa n'ime ntụkwasị obi na ịhụnanya nke nwekọrịta nke Kraịst. Otu ụbọchị afọ ole na ole gara aga, enwere mmasị dịka m were otu akwụkwọ mgbasa ozi n'obodo San Diego nke mba Amerịka. Esoro onyonyo nke otu nwoke onye nọdụ ala n'igwe eji ebugharị ndị ngwọrọ. A na-akpọ nwoke a agamevu nke igwe ndị ngwọrọ. Kedu ka ị pụrụ isi nọdụ ala n'igwe ndị ngwọrọ ma zụokwa ụlọ akụ ori? Ma nke a bụ ihe nwoke ahụ nara eme, ma emesịrị chọpụta na ọ nara eme nke a n'ihi naanị otu ebumnobi. Nwoke a, ebumnobi ya bụ naanị ịlaghachi n'ime ụlọ mkpọrọ. Ọ chọrọ ịlaghachi n'ime ụlọ mkpọrọ. Ọ chọpụtara na ndụ dị ike nke ukwuu n'ezi ebe a. N'ime ụlọ mkpọrọ, a na-enyezu ya ihe niile nke ọ chọrọ. Ọ maara ebe ọ ga-eje, ihe ọ ga-eme, nakwa ihe niile nke ga-eme ụbọchị niile. A haziwo ụkpụrụ ihe niile nke ọ ga-eme ụbọchị niile. O nweghị mkpa ego ọbụla. Ya mere nwokorobịa nara ezu ụlọ akụ ori ka e wee tụghachikwa ya azụ n'ime ụlọ mkpọrọ. Ugbu a, nwoke a chọrọ obere enyemaka. Anyị niile ghọtara nke a. Ma anyị niile ghọtakwara nke a bụ ezi ihe ịma atụ. Nke a bụ ezi ihe ịma atụ na e nwere ọtụtụ mmadụ ndị dị otu a. Ọ bụghị eziokwu. Ha amaghị ihe ha ga-eji nwere onwe ha eme. Ha chọrọ mmadụ onye ga-ahazi ndụ ha ma gwakwa ha obere ihe ọbụla nke ha kwesịrị ime. Ọ bụkwa n'ihi nke a ka nzukọ ndị okpukpere
n'usoro nke iwu nakwa ụkpụrụ dị iche iche jiri bụrụ ala eze nye mmadụ ndị chọrọ ka mmadụ ọzọ mere ha mkpebi ha niile. Ma Pọl sịrị, atọpụwo unu site n'agbụ nke nchigbu dị otu a, enyewo gị nwere onwe dị ebube nke ịmata Kraịst Jizọs nakwa inwe mmekọrịta dị omimi gị na ya site na mmụọ nsọ. Ugbu a ndị Galatia, unu gee ntị n'olu nke ọma, guzosie n'ike n'ime nwere onwe unu. Pọl hụrụ obere ahịrịokwu ahụ n'anya nke ukwuu, nke bụ guzosie n'ike. O jiri ya kwuo okwu ọtụtụ oge n'ime akwụkwọ ozi ya n'ọtụtụ ebe dị iche iche. Ọ bụghị otu, ọ bụghịkwa abụọ. Ọ na-agwa ndị kwere ekwe ka ha guzosie ike n'okwukwe ha. N'akwụkwọ ndị Kọrịntị nke mbụ isi 16 ahịrị nke 13, ọ sị ha guzosie n'ike n'okwukwe unu. N'akwụkwọ ndị Filipaị isi mbụ ahịrị nke 27, ọ sị ha guzosie ike n'ime mmụọ ha. N'akwụkwọ ndị Tesalonaịka nke mbụ isi 3 ahịrị nke 8, ọ sị ha ka ha guzosie ike n'ime onye nwe anyị. Ọ bụrụkwa na ị gaa n'akwụkwọ ndị Tesalonaịka nke abụọ isi 2 ahịrị nke 15, ọ gwara ha ka ha guzosie ike n'ozizi niile nke e nyere ha. Nke a bụ nnọọ ahịrịokwu nke mara mma nke ukwuu, ọ bụghị isiokwu. Mgbe Pọl sịrị guzosie ike, ọ na-ewepụta onyonyo nke ndị Rom n'ojiji nakwa ngwa agha ha. Ha na-ewere ọta ha, ha na-ekonyekọkwa ọta ha, ha na-arụnyekwa ụkwụ ha abụọ n'ala. Ha ga-eguzosikwa ike n'iru agha ọbụla, megidekwa onye iro ọbụla. Mmadụ ole n'ime unu maara na oge ụfọdụ anyị kwesịrị ime nke a dịka ndị nke Kraịst? Ọ bụghị eziokwu? Mgbe anyị hụrụ na ndị mmadụ na-agba mbọ ịpụnarị anyị ịdị ọcha nakwa enweghị ntụpọ nke ozi ọma anyị kwesịrị ịgbakọta aka ọnụ, ụmụnne m na ụmụnna m, kụchikọta ọta anyị, runye ụkwụ anyị n'ala, ma sịkwa, ọ bụghị ebe a, ọ bụghị ugbu a, ọ bụghịkwa n'oge a, na-eguzosi n'ike megide osisi ụgha. Ugbu a, nke a bụ ihe ahụ nke kwesịrị anyị ime, nke ọ gwara ha. Ma o tinyekwara nwa obere ihe nke ọ sịrị na anyị ekwesịghị ime. Nke a bụ na ngwụcha nke ahịrị ahụ. Ndị Galatia isi 5 ahịrị nke mbụ na agba nke abụọ ya, ọ sịrị, unu ekwela ka e were yoku nke ịbụ oru jide unu ọzọ. Unu ekwela ka e were yoku nke ịbụ oru jide unu ọzọ. Pọl na-adọ ndị Galatia aka na ntị na agbụ ma ọ bụ yoku nke ịbụ oru ga-abịakwasị ha ma ọ bụrụ na ha kwenye onwe ha ka enughachi ha n'okpuru iwu dịka ụzọ nke ime ka dị ọcha. Ọ sịrị, unu agaghị achọ ibukwasị kwa yoku a n'elu isi unu ọzọ. N'eziokwu, ọbụna dị n'ọgbakọ ukwu nke mere na Jerusalem, Pita jikwara otu onyonyo nke ihe ịma atụ a n'ahịrị nke 10 nke akwụkwọ Ọlụ Ndị Ozi isi 15. Gee ntị, ọ sịrị, ya mere ugbu a, gịnị mere unu na-anwa Chineke n'ikonye yoku n'olu ndị na-eso ụzọ Jizọs, nke ma nna anyị ha ma anyị onwe anyị na-enweghị ike iburu? Pita jụrụ ha sị, gịnị mere unu na-agba mbọ ike ụmụnna ndị bụ ndị kwere ekwe na Galatia agbụ site n'ibunye ha ibu arọ, site n'ikonye ha yoku? Anyị onwe anyị bụ ndị Juu, ndụ anyị niile, ma ọbụnadị anyị onwe anyị enweghị ike ibu ibu a. Gịnị mere unu na-eme nke a? Iji yoku dịka ihe ịma atụ nke agbụ nke iwu bụ akpa ala okwu nke mara mma nke ukwuu. N'ihi na yoku bụ ihe a na-anyakwasị n'olu nke anụmanụ iji mee ka anụmanụ dị otu a soro n'usoro nke a chọrọ ka o soro, ma ọ bụ nọdụ n'ọnọdụ nke a chọrọ ka ọ nọdụ. Mgbe ọbụla anụmanụ ọbụla nwekwara yoku nke a nyakwasịrị n'olu ya, anụmanụ dị otu a na-ewedo onwe ya n'ala kpamkpam n'okpuru onye ahụ bụ onye na-achị ya. Akwụkwọ nsọ na-agwakwa anyị na mgbe ọbụla ị nwekwara iwu dịka ngwa ọlụ nke iji ahazi okwukwe gị, ọ dị nnọọ ka inwe yoku anyakwasịrị n'olu gị. Ị nweghị nwere onwe nke ụdị ọbụla ime ihe ndị ị chọrọ ime. Ihe ọbụla kwa nke ị na-eme esiteghịkwa n'obi gị pụta. Ọ bụkwa ihe dị mmasị na Jizọs gwara anyị ka anyị wụsa yoku nke iwu n'ụkwụ ya ma werekwa yoku nke ya onwe ya. Kwọsọ gwara anyị nke a n'Oziọma Matiu isi 11 malite n'ahịrị nke 28 ruo na nke 30. Ọ sị, bịakwutenụ m unu niile ndị na-adọgbu onwe unu n'ọlụ, ndị ebokwara ibu dị arọ, mụ onwe m ga-emekwa ka unu zuru ike. Nyaranụ yoku nke m n'olu unu, mụtakwanụ ihe n'ọnụ m, n'ihi na abụ m onye nwayọọ na onye wedara onwe ya n'ala n'obi. Unu ga-ahụkwa izu ike nye mkpụrụ obi unu, n'ihi na yoku nke m adịghị egbu mgbu, ibu m dịkwa mfe. Mgbe anyị ghọrọ ndị nke Kraịst, anyị na-atọgbu ibu oru nke anyị bụ n'iwu, anyị na-aghọkwa ndị oru nke Kraịst Jizọs. Akwụkwọ nsọ gwakwara anyị na mgbe ịbụ oru nke Kraịst Jizọs, ọ bụghị izi ugbu a ibu arụ nke iwu, kama ugbu a ọ bụzi yoku dị mfe nke nwekọrịta nke gị na onye nzọpụta.
Ya mere Pọl malitere site n'ikwupụta nnwere onwe nke ndị nke Kraịst nwere. O nyekwara ha iwu ka ha guzosie ike n'ime nnwere onwe ha. Pọl bụ ezi onye nkụzi. N'ezie, usoro nhazi okwu ya na-atọ m n'anya oge niile. Ọ bụrụ na ị nwee ike ịghọta ma sorokwa usoro nhazi okwu Pọl, ị pụghị ichezo ihe ọ na-akụzi oge ọbụla. Ugbu a na ịga n'iru n'usoro okwu ya, ọ sịrị, ọ dị mma, agwa m unu ka unu guzosie ike n'okwukwe unu, maka ngwakwana unu ihe ga-eme unu ma ọ bụrụ na unu emeghị nke a. Nke a bụ ụfọdụ n'ime ihe ndị pụrụ ịdakwasị unu ma ọ bụrụ na unu ekwenye ka ndụ unu pụrụ ihe emekasịrị site n'ihe ọbụla ọzọ nke na-abụghị amara e nyere n'efu nke Kraịst. Na mbụ unu ga-abụ ndị e mere ka ike nke Kraịst funarị unu. N'ahịrị nke abụọ ọ sịrị, lee, mụ onwe m Pọl osi unu na-asị na unu ekwe ka ebi unu ugwu, Kraịst agaghị abara unu uru ọbụla. Ugbu a, ibi ugwu bụ asambodo nke iwu nye ndị Juu. Ọ bụghị iwu niile ma ọ bụkwa ihe niile e nyere n'iwu, kama ọ bụ ya bụ ihe a na-ahụ anya nke pụtakarịsịrị ihe nke onye Juu na-eme iji debe iwu. Ya mere n'ebe a ejiri ya dịka onyonyo ihe ịma atụ nke iwu niile. Ọ na-anọchite anya iwu niile. Ya mere ihe Pọl na-ekwu bụ nke a: ọ bụrụ na ime mkpebi na ị ga-akpọghachite iwu ma meekwa ya otu akụkụ nke ije gị na Kraịst, mgbe ahụ ọ dịghịkwa uru ọbụla Kraịst ga-abara gị. Ihe ọ na-egosipụta anyị ebe a bụ ka o siri bụrụ ihe a na-apụghị ime bụ iwere iwu gbakwunye dịka ihe a tụrụ anya site n'aka anyị n'ime usoro ụkpụrụ nke amara. Ọ na-echetara ndị Galatia na Chineke site n'aka Ọkpara ya bụ Kraịst Jizọs rọpụtara anyị nzọpụta zuru oke. Nke ọ bụghị eziokwu? Mmadụ ole n'ime unu maara na mgbe Jizọs bịara ịzọpụta anyị, mgbe ọ nwụrụ n'elu obe Kalvarị, ihe niile nke o mere zuru oke? Ọ bụrụ kpamkpam, o juru n'ọnụ. Ọ dịkwa ihe ọbụla nke a chọrọ ka a tụkwasị n'elu ya. Haleluya! Mgbe anyị were ihe dịka iwu ma werekwa ya gwakọta n'okwukwe ndị nke Kraịst, ihe anyị na-ekwu bụ na onye nwe anyị alụghị ọlụ zuru oke. Ọnwụ ya n'elu obe ezughị oke nye anyị. Ahụrụ m ihe o kwuru n'akwụkwọ ndị Hibru 7 ahịrị nke 25 n'anya nke ukwuu. Ọ na-ekwu banyere ọnwụ Kraịst n'elu obe nakwa nzọpụta anyị. Ọ sịrị, o sitekwara na nke a pụọ ịzọpụtachasị ndị na-esite n'aka ya abịakwute Chineke. Ị mara ihe nke a pụtara? Ọ zọpụtachasịrị anyị kpamkpam. Kraịst zọpụtachasịrị anyị kpamkpam, ruekwa na ọ dịghị ihe ọbụla ọbụna dị otu nke fọdụrụ ime ka ị wee bụrụ onye a zọpụtara karịa. Haleluya! Oge ụfọdụ ana m anụ ka ndị nkwusa oziọma na-eji ebe ekwusa oziọma. Otu onye sịrị na ọ bụ site na-abụghị ihe ọbụla ruekwa na ịbụ ihe niile. Haleluya! Ọ zọpụtara anyị site na-abụghị ihe ọbụla ma bugokwa anyị n'ogo nke ịbụ ihe niile. Nke a bụkwa ihe ọ bụ. Ọ bụghị eziokwu? Chineke na-akpọrọ anyị site n'ebe anyị nọ, ebe anyị na-abụghị ihe ọbụla. Ọ na-azọpụtachasịkwa anyị kpamkpam, ime ka anyị bụrụ ihe niile. Ya mere, lee ebe nsogbu nọ n'ebe a. Ọ bụrụ na ị chere na ị kwesịrị itinye ihe ma ọ bụ ịgbakwunye ihe n'elu ihe nke Kraịst merelarị, ọ dịghịzi uru ọbụla Kraịst bara gị. Ị hụrụ nke a? Ọ dịghị uru ọbụla Kraịst ga-abara gị, n'ihi na apụghị ịgwakọta ha abụọ. Ma ọ bụghị ọbara Kraịst na ọbara Kraịst naanị, ọ dịghị ihe ọzọ nke ọbara ịbụ. Na nke abụọ ya, ọ bụghị naanị na a na-eme ka ike nke Kraịst funarị gị, ma ihe nke ọzọ na-eme gị bụ na ọ bụrụ na ime mkpebi na ị ga-eji iwu dịka ngwa ọlụ nke ga-eme ka ị bụrụ ozi onye nke Kraịst karịa. Ma ọ bụrụ na m pụrụ isi oche atinye ya, ihe nke a pụtara bụ na ị na-aghọ onye ji ụgwọ idebe iwu niile. Ị hụrụ ya? Ọ bụrụ na ị họrọ iwu, ị gaghị ewepụ ihe ọbụla site n'ime ya. Ọ bụrụ na ị họrọ iwu, ọ bụ kpọmkwem iwu niile ka ị na-aghaghị iwere. Hụta ihe o kwuru n'ahịrị nke 3. Ọ sị, ma agwasị m onye ọbụla ike bụ onye kwere ka ebie ya ugwu na ọ bụ onye ji ụgwọ idebe iwu ahụ dum. Enyeghị gị ohere ọbụla ịsị, nke a dị nnọọ ka iwu mara mma nke ukwuu, aga m ewere nke a tinye n'okpukpere m, ma ọ bụkwanụ iwu nke a adịghị nnọọ njọ n'ile anya, aga m ewere nke a ma agaghị m ewere nke ọzọ. Enwere nnọọ ka nke ahụ dị. Ndị mmadụ chere na ha pụrụ ịhọrọ ma werekwa iwu ndị nke ha chọrọ ma tọgbọkwa ndị nke ha na-achọghị. Ma ihe akwụkwọ nsọ kwuru bụ mba, emeghị ka iwu guzoro n'otu n'otu ka ị wee họrọ nke ị chọrọ ma hapụkwa nke ị na-achọghị. Iwu niile na-eguzo ma na-adakwa dịka otu ukwu. Ọ bụrụ na ị daa otu iwu, ịdawa iwu niile. Gịnị ka James kwuru n'isi nke 2 nke akwụkwọ James isi 2 malite n'ahịrị nke 10 ruo na nke 11? Ọ sịrị,
n'ihi na onye ọbụla nke ga-edebe iwu ahụ dum ma ọ sọ ngọngọ n'otu ihe emewo ya ka ọ bụrụ onye ikpe iwu ahụ niile mara. N'ihi na onye ahụ nke sịrị akwala iko, ọ sịkwara egbula mmadụ, ma ọ bụrụ na ị kwaghị ike ma ị na-egbu mmadụ, ịghọwo onye njehie iwu. Otu onye kwuru n'otu mgbe na ọ bụrụ na mmadụ debe ihe niile e nyere n'iwu ụbọchị niile nakwa oge niile nke ndụ ya na ozuzu oke ya niile, ruokwa ọbụnadị na nkeji ikpeazụ nke ndụ ya n'elu ụwa ebe a, ma mejọọkwa iwu n'ihe dịkarịsịrị nta na nkeji ikpeazụ nke ndụ ya, agaghị ekwenye dị otu a ka ọ bata n'alaeze eluigwe. N'ihi na ịda otu iwu bụ ịda iwu niile. Iwu anọghị otu otu, o nweghị akụkụ ndị kwụrụ onwe ha. Ihe iwu bụ onyonyo nke ozuzu oke nakwa ịdị nsọ na ịdị elu nke Chineke. Ị pụghịkwa ịgbarịsi nke a. Ọ bụrụ na ịda otu ihe na ịdị nsọ ya, ịdawo ha niile. Onye ọzọ sịrị na ọ bụrụ na mmadụ enwe ike idebe iwu niile ma daakwa naanị otu iwu, ọ bụ onye ikpe mara na iwu niile. Pọl ekwuo banyere nke a n'ime akwụkwọ ozi ya nye ndị Galatia. Ọ bụrụ na ileghachi anya azụ n'ahịrị nke 10 nke akwụkwọ ndị Galatia 3, ị ga-ahụ ihe o kwuru. Ọ sịrị, n'ihi na ka hara bụ ndị sitere n'ọlụ nke iwu, ha nọ n'okpuru ọbụbụ ọnụ, n'ihi na edewe ya n'akwụkwọ nsọ sị, onye a na-aba ọnụ ka ọ bụ onye ọbụla nke na-anọgideghị n'ihe niile dewuru n'akwụkwọ iwu ime ha. Amaghị m na-aghọta ozi Pọl. Pọl sịrị, jidesie nnwere onwe gị aka ike ndị enyi m, guzosie n'ike na nnwere onwe nke Kraịst nyere unu, n'ihi na ọ bụrụ na ikpebi ịrapụ ya ma laghachikwa ịnọ n'okpuru iwu, Kraịst ga-abụ ihe na-abaghị uru ọbụla nye gị. Ugbu a, ọ ga-abụ ihe a tụrụ anya n'aka gị idebe iwu niile, ma ọ bụrụ na ị chọrọ ka e site n'iwu gụọ gị n'onye ezi omume. Anyị na-abanyekwa ugbu a na nke atọ ya. Ọ bụghị naanị na a na-eme ka ike nke Kraịst funarị anyị, ọ bụghịkwa naanị na anyị ji ụgwọ idebe iwu niile ma ọ bụrụ na anyị chọrọ ịnọ n'okpuru iwu, ma anyị na-abụkwa ndị a gbara alụkwaghịm n'ebe amara nke Chineke nọ. Anyị na-abụ ndị a gbara alụkwaghịm site n'ebe amara nke Chineke nọ. Ugbu a, nke a bụ ahịrị akwụkwọ nsọ nke dị oke mmasị, n'ihi na nke a bụ ahịrị nke ndị mmadụ na-eji ọtụtụ oge mgbe ha chọrọ ịgwa anyị na anyị pụrụ ịtụfu nzọpụta anyị, ma ọ dịghị ihe ọbụla jikọtara nke ahụ na ahịrị akwụkwọ nsọ a n'ụzọ ọbụla. Ka m kọwaa ya. Na mbụ n'ahịrị nke 4, a gwara anyị na ọ bụrụ na anyị tighachi onwe anyị n'okpuru nke iwu, n'ụzọ nke ịchọ ka anyị bụrụ ndị a nabatara n'ebe Chineke nọ, ma ọ bụ n'ụzọ nke ịchọ ka anyị bụrụ ndị a gụrụ n'onye ezi omume site n'ọlụ na-ejiche nke iwu, anyị bụ ndị atọpụrụ site n'arụ Kraịst. Anyị bụ ndị atọpụrụ site n'arụ Kraịst. Okwu a nke bụ ịtọhapụ site n'ihe n'ebe a pụtara ịbụ ndị ekewapụrụ site n'arụ Kraịst, ma ọ bụ ịbụ ndị egbupụrụ site n'arụ Kraịst. Anyị na-abụ ndị atọpụrụ site n'ebe Kraịst nọ. Anyị na-abụkwa ndị siri n'amara dapụ. Ugbu a, nke a apụtaghị na anyị etufuo nzọpụta anyị. Ịdapụ site n'amara bụ mmadụ ịdapụ site n'ọgbọ ma ọ bụkwanụ site n'ogo nke amara. Eleghị anya, ị bụ onye nke Kraịst. Ị kwenyere na ọ bụghị site n'ọlụ dị iche iche nke aka gị, kama na ọ bụ site n'ezi omume nke Kraịst n'onwe ya na-enye gị. Ha niile bụ site n'amara. Ị na-agakwa na-ebi ndụ gị n'ime amara. Ma lekwa mmadụ onye na-abịa ugbu a ma sịkwa gị, mba na nwanna Jeremaya, ị kwesịghị ime nke a. Ị kwesịrị idebe iwu ndị a niile dị iche iche ma ọ bụrụ na ị chọrọ ịbụ onye nabatara n'iru Chineke. Ọ bụrụ na m malite ibi ndụ m n'okpuru iwu ndị a dịka o si tụziere m aka, ana m adapụ site n'ogo nke amara. Pọl sịrị, ọ bụrụ na ime mkpebi na ị ga-atụkwasị ihe ọzọ ọbụla obi maka nzọpụta gị na-abụghị Kraịst Jizọs nakwa Kraịst Jizọs naanị, ị na-abụ onye dapụrụ site n'amara. J. Vernon McGee siri otu a tinye ya. Ọ sịrị, nzọpụta site n'amara ma obibi ndụ n'ụzọ nke iwu na-eweta ọdịda site n'amara. Nke ahụ bụ ya bụ ihe ọ bụ. Nye Pọl, mmadụ ịchọ ka ọ bụrụ onye a gụrụ n'onye ezi omume n'ime iwu na-eme ka mmadụ dapụ site n'amara. Onyinye Chineke site n'ụdịdị ya bụ ihe na-apụghị ichebe site n'ịlụ ezi ọlụ, ịgbasi mbọ ike n'ime okpukperechi, ma ọ bụ ọbụnadị ịlụsi ọlụ ike n'obi ziri ezi. A pụrụ ịnabata ya naanị n'ọṅụ nakwa n'obi ekele. Ugbu eleghị anya, ị na n'olu m taa. Otu onye werekwara agbụ yoku ya tinye n'olu gị kamgbe ị tinyere okwukwe gị na Kraịst. Ugbu a kwa, ị nwere agụụ a n'ime obi gị ịmata onye nwe anyị bụ. Ị chọghịkwa ịga n'iru n'ime okpukpere efu, ma ị chọrọ inwe mmekọrịta gị na onye nwe anyị. Otu onye wee bịa ma sịkwa gị, mba, ị gaghị ime nke a ma ọ bụ nke ọzọ. Ị gaghị na-eweta nke a ma ọ bụ na-eweta nke ọzọ. Mgbe ọ ga-amasịkwa m. Ugbu enweghị m nsogbu ọbụla mgbe unu na-eme nke a. Ọ dịkwa mma ka unu na-eme nke a.
ma nke bụ eziokwu bụ na ọ dịghị ihe ọ bụla jikọrọ ihe ndị a na nzọpụta unu. ị kwesịrị ịna-enye otu ụzọ n'ụzọ iri. Nke a abụghị nsogbu. Mụ onwe m na-akụzi banyere inye otu ụzọ n'ụzọ iri, ma akwụghị otu ụzọ n'ụzọ iri abụghị igbochi gị ije eluigwe. Ị hụrụ ya? Ọ bụ ya bụ nsogbu dị n'ime ya. Ọ bụrụ na amara bụ amara, ọ pụghị ịbụ ihe ọ bụla ọzọ na-abụghị amara. Ọ gaghị ịbụ amara a na-agwaghị aka, ma ọ bụghị ya, ọ gaghị abụkwa amara ma ọlị. Pọl sịrị, ndị Galatia ụmụnne m, Chineke zọpụtara unu site na amara ya. Unu ekwekwala ka ndị ọchọ ngaroko ndị a, ndị sitere Jerusalem, bata n'ime unu ma gwakwa unu ihe ọbụla dị iche. Unu adịghị achọ ịgụ na onye ezi omume n'okpuru iwu. Ọ bụ ihe a na-apụghị ime. Unu anọghị n'okpuru iwu na-agba mbọ ka unu bụrụ ndị a gụrụ n'ezi omume. Mba, unu nọ n'okpuru amara. Ọ bụkwa naanị site na amara nakwa okwukwe nke unu kwere na Kraịst Jizọs ka esiri zọpụta unu. Ka onye nwe m gosi unu dịka unu na-atụgharị uche n'okwu ndị a n'aha Jizọs. Amen. Ka amara Chineke bara gị ụba, gị onye gere anyị ntị n'olu taa. Ekwenyere m na onye nwe anyị site n'okwu ya wee gọzie gị. Eji m aka na ọ bụ ihe kwere nghọta na Kraịst Jizọs bụ onyinye kachasị ukwuu nke Chineke nyere ọra mmadụ niile. Ọ bụkwa ya na-ewetara anyị nnwere onwe site n'agbụ nke oru nke iwu na okpukpere dị iche iche. Ya mere, ọ bụrụ na ị chọrọ ụdị nnwere onwe a, nzọmụkwụ nke mbụ bụ ịnabata Kraịst Jizọs dịka onye nwe gị na onye nzọpụta gị. Ọ bụrụkwa na ị chọrọ ime nke ugbu a, ọ ga-amasị m ka ị soro m kpee ekpere a. Nna anyị nke bi n'eluigwe, ekwenyere m n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ. Amen. Ọ bụrụ na ị kpere ekpere a, ọ ga-amasị m ka ị chọọ nzukọ Kraịst, ndị kwere na Kraịst nakwa n'okwu Chineke. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime maka ito eto na Kraịst. Ọ bụrụ na nkụzi ihe a gọziri gị, ọ ga-amasịkwa m ka ị nọnyere anyị n'agba nke abụọ ya. Ka onye nwe anyị gaa n'ihu n'ịwụsụ na amara ya na ngọzi ya n'aha Jizọs. Amen. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site n'ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-806-502-4477. Ọzọ 234-806-502-4477, maọbụ site n'izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, maọbụkwa site n'idetara anyị akwụkwọ ozi n'olu ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru n'ịba ụba nye gị n'aha Jizọs. Amen.